na ebe anyị nọ wee kwalite omenala n'ụzọ pụrụ iche nkịta ga-adị egwu, ọ ga-adị ụtọ. Ya bụrụ maka na ozi anyị ji bịa gbasara ọdịnala mmadụ anya kemgbe. Ya mere anyị ji were oke dibịa, onye na-ama ihe mmụọ, na-akọwakwa ihe dị ka o si dị na mmụọ. Ọ bụkwa bụ aka ji ọfọ, ọ bụ eze mmụọ n'onwe ya. Ana m ekwu maka ọzọ Chimereze Chiayanweze na Ụgbọka. Amụrụ ya wee baa ya Okudili Nweze. Anyị ga na-akọwara anyị ụdị akụkọ a na-anụ gbasara mmụọ mmiri. Ụfọdụ anụgo akụkọ a, ụfọdụ nụgide ya wee na-asị ebe ọ dị ike enwere ike ijidenwu ya. Kedu ihe kedu akụkọ ya? Oge ọzọ Chimereze bịara n'ụbọchị nke ọzọ, o mechiri ya ọnụ maka na oge adịghị. Wee sị dịka ndị mmadụ asị na ha chọrọ ịmata ike dị na ihe gbasara mmụọ mmiri a, nakwa a na-ejide ya gịnị ka eji ya eme, enwere uru ọ na-abara ndị mmadụ, kedu ike dị na ya? Maka na ụfọdụ na-asị na ha na-eji ebute ike na onye nke a, ụfọdụ ya nọga ekwu egwu si na nọọ mmụọ mmiri nyere ha olu ha ji agụ egwu na ihe ndị ọzọ dị iche iche. Anyị ga-akpapị ọsọ maka na taa akọwa ya, anyị ga-enye ohere ka unu nwa wee jiri aka unu wee jụọ ya ajụ. Ya bụkwa ha n'ebe ọbụla anọ na oge kpakpando eluona na Solid FM akara 100.9 ka eji eweta anyị. Kpọkwuo ndị ikwu na ibe, maka na ebe a ka anyị ji amụta ihe gboo. Oge ahụ ndị gboo ji fụ ihe wee jiri ihe afọ wee na-eme ihe. Oge ahụ ndị gboo ji onyinye Chineke nyere ha na-afụ ụzọ, ọ gbagwojuo ha ya, ha ejee na ndị pụrụ iche ihe a niile ha wee na-aga n'iru. Oge ahụ udo dị, ihe ọma na-eme. Ọzọ ekele m gị ọzọ. Ekelekwa m unu ndị ọrụ Igbo na-ego anyị ntị n'unu. Ya dịkwala oke ka mmadụ afọ dị oke nkwọ na Okorie. Ọ dị ma ọzọ m ga-agbapụ ọsọ hapụ maka ndị na-ege anyị. Ewe ndị oge mgbe abịa akọ maka ihe gbasara mmụọ mmiri a, ụfọdụ aghọtasịghị ya, ụfọdụ wee sị mba na ọ dị maka akọwasị ya ọfụma. Ya bụ na achọrọ m ka ị kọwala anyị ike dị na mmụọ mmiri a. Kedu ụdị mmụọ mmiri anyị na-akọ maka ya n'ụbọchị nke taa? Kedu ụdị ike were, kedu uru ọ bara? A na-ejide, ọ bụrụ na a na-ejide, gịnị ka eji ya eme? Enwee ike ijide ụdị mmụọ mmiri? Ekene m gị ezi nwafọ Igbo Chiziani, ya dịkwala gị na mma. Dịkwala ndị na-ege m na gị ntị n'onu. Ise. Aga m ebidokwa wee kọwala unu dịka uche nke m si wee gadebe. Ana m ndị na-ekwu ya kwa mgbe na ọ na-ama ada amachara kama na ebe ịmadebelu egwu anụ mmadụ ibe gị, onye ọzọ kakwa gị atinyekwa olu gị ebe ahụ na etinye bụkwa na akpa na-eju. N'eziokwu dịka anyị si wee kwuo n'oge nke gara aga, mmụọ mmiri na ọ bụ mmụọ ọbụla, achọrọ m ka o doo anyị anya taa na gị onwe gị na-ege anyị ntị n'onu bụkwanụ mmụọ. Anyị nwa bụ mmụọ, mana enwezila ihe dị iche eji wee kpọba m na gị mmadụ. Ọ maka na anyị yiela awolo. Mmụọ ọbụla yiela awolo, anyị ejidenwu ya. Unu na-ege ntị ihe m na-ekwu. Anyị kọwala unu na mmụọ mmiri dịka esi wee na-ekwu dịkwa na ọ tụrụ na ọ nwalụ. Ya bụ n'asụsụ Ụgbọka, ihe ọbụla a na-afọ anya na-enwe ike ijide ya, maka na oge ịsoro awọrọ ewere na-amaghị ike ịghọta. Awọrọ anwa bụ ọ bụrụ na ote esi wee malụ anyị nwa maa na anyị nwa bụ mmadụ bụ mmụọ, na ịnwụọ akwa anwa iyi bụ ihe anwa a na-ejide atọgbọrụ na nke ọzọ na-agaba, ọ na-esi ike ijidezi nke anwa beso na onye maala ụzọ. Otu a ka o si wee dị. Akọwara unu mmụọ mmiri na-apụta azụ ahịa, apụta esoro mmadụ mekọọ ihe a na-akpọ ya abasa. Mana ewe ndị na-ekwe na ihe ọ bụ eziokwu na ewe mmụọ na-apụta azụ ahịa, ma ọ bụ ewe ndị na-ekweri na mmụọ mmiri dị. Ọtụtụ nwe ike na ọ ma ekwe, mana ọ bụghị ya ga-emerụ na ọ dị họ. Maka ị ga na-akọrọ mmadụ maka ikuku, ọ na-ajụ gị kedu ebe ụlọ ya dị. Ijọ nwa bụ onye na-ebe a, nwa ga-asị gị na m amaghị ebe ụlọ ikuku dị. Ọ dị ka ndị na-ekwe maka na ekweghị na Chineke dị. Mana enwe ndị na-ekwekwa enwe ndị na-ekwelo na enwere aka kepụtara ihe niile dị n'iche n'iche dịka o si wee gbasaa, mana ọ bụ maka na ha ekweghị omere na ọ dịrọ. M wee na-aka olu unu dịka m si wee madebe n'ime asa na otukpala bụ mmụọ mmiri mmadụ nwere ike ịfụ anya. Mmụọ mmiri ya na mmadụ nwere ike ikwukọrị okwu
zụkọ ahịa dịka ofeke na ndị nke ọzọ niile ebuzi ndị tili eze na mmiri bụ ndị a na-apụtarọ dịka o si welu kwesị. Onye na-afụ ya bụ onye emepere anya, onye nwere anya asaa ose na abụ na ekpọọ ya na emepere ya anya nke ime mmụọ. O wee bụrụ ya mmụọ ọbụla ịfụrụ nwere ike iyiri awolo ọbụla, ọbụla azụ, ọbụrụ mmadụ, ọpụta na oyiyi ihe ọbụla dị iche iche, ọba anụ nnụnụ, a ga-ejidenwu ya. So a na-ejide mmụọ mmiri, mana m na-agwa gị ka unu malụ n'ime imirikiti mmụọ mmiri ahụ dịka ha ji wee nọrọ na mpaghara nke ọbụla nwere ebe ọ nwere okike, ọ na o nwere oke. Ịsụgharịa ya aka mmadụ adịghị ejidero mmụọ, mana mmụọ ọbụla yihere awolo ihe ejidenwu ya na ọ bụrụ na ya maka eji eme ya. Ọzọ ebe a sị na mmụọ na-ewu ike, maka na ụfọdụ ekuma ha mmụọ mmiri maọbụ mmụọ ọbụla onye ọbụla atụba ego, a na-ekwere na mmụọ ahụ nwekarịrị mmadụ ike. Kedụzi ike ha were? Kedu ebe ha were ka ọ bụ ha enweghị ike ọbụla? Ekene m gị rie nne. Ebe mmadụ nwere ike ijidenwu ya, mana mmadụ chọọ ime ihe miri emi, ọ sị gị na ya ji enweta ike na mmụọ mmiri nyere ya ike. Ebe ọ na-eyi ike, gịnị meziri mmadụ ọ na-eyi ike ga-ejizi ya? Ekene m gị Chiziani, kenekwe ndị Igbo na-ege anyị ntị n'onu. Enwere ife m chọrọ ịkọwa gị kịta. Ọ bụrụ ndị si oyibo ọ sị gị na basement dịka ebe mgbado ụkwụ kpọmkwem, ị ga-eji wee nwee ezi nghọta mere na mmadụ nwere ike ijidenwu mmụọ, maka a na-ejide mmụọ na-ejide amoosu dịka ị na-enwere onye wọrọ ihe were pụọ, ifu onye ọzọ ka o jidere ya nwunye ya na bọtụl, ị na-anụ ya ma bụrụ eziokwu, tinye ya n'ebe ọ bụla ọ chọrọ itinye ya. Kedu ihe mere eji ejidenwu ya? Mmụọ ọbụla nọ n'ogige a akpọrọ ụwa asa asa ọba aja na bụ ya. Ị na-aghọta ihe m na-ekwu kịta? Mmiri na-asọ asọ bụ n'elu aja na ka ọ nọ. Ọ sọkwa mmiri anwa dị ogbu na enwere ebe aja ana nọ n'ana mere o ji were na-aganwu n'elu aja ana. Ihe niile ọbụla na-amịpụta mkpụrụ bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụ aja ana na-ewepụta ha iji ụkwụ gị niile. Mmụọ ọbụla bịara ebe awolo awolo, ịkpọrọ onwe gị osisi, ịkpọrọ onwe gị nnụnụ, ịkpọrọ onwe gị ikuku, ị na-emetụ n'aja ana. Ọ na-afụ gị, ọ na-afụ ebe ike gị gadebelu, mana ihe ọ ya bụla eme gị kwuru ofu ebe. O ihe anwa a na-eme gị kwuru ofu ebe ka a na-ezikọ ndị mepere anya eji akpọ ha dibịa. Enyezie gị mgbọrọgwụ anwa si gị na ilu egidebe ya n'ụzọ anwa ọ na-agafe, na osi ọtụ ụkwụ ịbụọ na ịtọ, na ike anwa melu iji ime ejidenwu ya ga-esi ya na-arụ pụọ. Ọ dị ka mmadụ sị gị ga-ewere olum nkịrịsị wee saba ejuna, na ị ga-asachapụ ya ihe anwụ na-ese ese na-arụ ya, ihe o ji anụ anụ, ka o wee kwe gị oriri, ka o wee dizie na awolo ị ga-eji welu chọọ ya. Taa ka o si welu dị. Ihe niile ọbụla ịfụrụ bụ ihe nwa dibe ji alụ ọrụ n'ụwa, na ihe ọbụla ị na-eri ma gị nwa bụ ofeke si n'aja a na-apụta. Ịghọtara ihe m kwuru kịta? Ebe ọ bụ na anyị nche niile na-enubere aja a n'isi, aja a na magbudola anyị. Ọ maara ihe onye na-afọ na-ata gabụrụ orie si na aka ya pụta, afọ anwa hapụ ịta ya. Ọ maara onye ihe isi na-awa gabụrụ orie isi anwa akwụsị. Taa ka o si welu dị. Ọ ya mere na aja ana na ibido n'ụgbọ onu aja ana, a na-anụ onu aja ana. Maka ihe eji wee na-anụ onu aja ana bụ na m ga-eji ihe gbasara nkịta wee maalụ gị atụ. Ọ na-ekwu okwu, ọ na-afụ ụzọ, ọ na-anụ ihe. Mere eji aga ọfọ, akọcha ọfọ etie ya na ya si agabakwa. Mana m ga-enye gị ya n'ụzọ onye na-ege mụ na gị ga-esi wee nwee ezi nghọta. Kedu ihe mere na mmadụ kpọọ nkịta aga nta? Ọ maka na nkịta nwere onyinye pụrụ iche. Nkịta na-anụ onu aja ana, na-anụ ihe ikuku na-ekwu. Mana nke aja ana ka m chọrọ ka anyị kọwaa kịta. Ọ bụrụ na ọ na-apụ magoro na ihe a na-aga ịchụ bụ anụ, na ya na nna ya ukwu na ndị ọzọ na-aga nta bụ nkịta, olutebeghị n'ebe anụ kapara ọfụ, ihe ọ ga na-anụzi Igbo n'aja ana. Inene ya ọfụma efu na emume nkịta ahụ agbanwee. Ọ bụrụ ụkwụ anụ na-agwa nkịta na ọ nọ m nso. Aja ana na-asị ya na ọ kazụrụ m nkwụ, na ọ kazụrụ m ụkwụ, na ọ kazụrụ m ụkwụ, na otebe okwu ego ọ kazụrụ m ụkwụ, na ọ gagefere kịta yefu nkịta ka ọ taka elu. Ọ chọbazie n'ike obere ogo o sụpụ ya n'ebe anwa.
ọ nọ mana ebe ahụ niile ahụ ọ zọrọ ụkwụ bụ ihe aja ana ji wee na-agwa nkịta okwu ọ na-anụ ya dịka imirikiti onu mana ha na-ekwu one after the other nke ahụ ọ bụ ụzọ were fụba okwu anụ anwa ga-agwa nkịta ọ zọrọ m ọkụ mana nke a si ya na ọ kasọrọ m ụkwụ na olubeghị nkeji one na one ọ gafere ebe a ọ mara na ọ dị nso ife ya ka ọ bọkele ozugbo gị ma na onwe gị bụ ihe bụ ya wee na-aga nta ị marụ na anụ nọ nso onu aja ana ọ na-anụ maka na aja ana na-ekwu okwu ọ dị ma bụ olu ọzọ Chimereze Chiayawaeze oke dibịa si Ụgbọka na Nkanu East bịa na-akọwara ihe miri emi gbasara mmụọ ma mmụọ mmiri na ike dị ha n'ime ọzọ nwanne m ajụjụ ọzọ m chọrọ ịjụ bụ ọ bụrụ na ọ maka na ha mekarịba ike karịsịa dịka o kwesịrị ya bụ na ha mmụọ mebe alụ dị iche iche ma na ịrụtụ aka maka amụsụ onye na-eme ihe ma ọ pụọ chọọ ime ihe mmụọ mmiri mebe ihe ha na-ekwesịghị ime na ọ bụ gafebe ebe ha na-ekwesịghị ịgafe ka a ga-esi wee ejide ha gịnị ka e nwere ike iji ha mee ọ bụ ịta ha afụ mmadụ nwere ike igbu mmụọ ekene m gị mmadụ na-egbu mmụọ ma wepụ ya amamihe anwa niile o ji wee bụrụ mmụọ mana anyị ga-ekwu ya n'ụzọ ọ ga-eji wee kwee onye ndị na-ege anyị ntị n'onu wee ghọta ị ga-ekwetegodu na mgbọrọgwụ na mkpa akwụkwọ m na gị na-akpata na-eri n'ọnụ ịkpọọ ya ụgwọ ịkpọọ ya onugbu na ọ bụ ihe ọbụla ị nwere ike ịkpụ ya na ịkpọọ ya inune ọkwanụ mmụọ bụ ihe anwa dị ha n'ime kama na mmụọ anwa bịa ilu awolo ahịhịa anyị ma kpatazie anyị ama nọ mmụọ anyị ama nọ mmụọ na ọ na o si na mmụọ anwa bụ nke ahụ efuru yilu awolo mmadụ pụta yie anụ na owere ihe ọbụla ejidelu gbuo ya ị ga-egbu ya maka na anụ niile bụkwa mmụọ o wee bụrụ ya bụ ofu mbaga ya bụ na ị na-ekwe n'ihe a ndị omenala bịara abịa sị na ihe niile ekechara eke na-emekechara wee yezie mmadụ ike ịchịkọta wee jiri ya mee ihe gbasara ha o meruru na mpaghara n'oge ọ nọsị na ya nwaka bidolu ụlọ akwụkwọ ọfụ ka na-ama abịa egbe dị na-amụta ya ka a ga-eji were kpọọ afa na ode afa ihe ọ nụrụ ọ bụghị ihe iweghị eji ọmụmụ ya wee gatụnyere onye nke nọ na mahadum ihe m ji wee nye gị agbata na aba bụ enwere mmụọ mmadụ enweghị ike ịchị n'ụwa enwere mmụọ enweghị ike ụwa niile iwekọta ya ụzọ iri ka o jide nwụọ mmụọ anwa ofu mmụọ anwa bụ anyanwụ na agbala ofu mmụọ anwa bụ ezumezu ndị mmiri ị na-aghọta ihe m na-ekwu ofu mmụọ anwa bụ ikuku mana achọrọ m ka o doo anyị anya ka anyị were kịta na ikuku bụ mmụọ mana mmadụ na-ejide fraction of it kedu ihe mụ na-akọwa ihe m na-akọwa bụ onye anwa na-adị na-eme na ọ bụrụ na taya moto gị daa afọ ọkwa ikuku ka ọ na-atinye n'ime ya ọkwa ịma na ikuku ahụ o tinyelu n'ime ya nọ na nga na-aka ji ya ọ wee bụ ka eji wee mee nke ahụ mana mbọsi ihe ahụ ga-enwekwe nsogbu osikwa ebe a pụkwa ndị ọzọ ka ga-ekuku ya n'ume ọ ka ga-ebidokwa na-efegharị ka o ji efegharị ya bụ ntụmatụ ka m nyelu gị mana ka anyị bịa n'ihe anyị ji maka ya wee nọla ebe a anyanwụ na agbara ị nweghị ike ịnọ na awolo mmadụ na awolo ihe akpụrụ akpụ bụ fọm welu biya nso ọ sọkwa gị buli igwe ọ ga-amụzu onye anwa dịka mmanụ enweghị ike ịganwu ya nso ọ bụla ofu enweghị onye nwere ike ịnọ n'ụwa na ọ bụ ihe ọbụla mmadụ ga-ekene n'ụwa ọ sị ka ọ mịba mmiri niile dị n'ụwa mechaa ya ka ọ gwụ ma osimiri o nweghị ike imenwu ya enweghị ihe imekọta n'aja ana ka aja ana kwụsị n'ebe ahụ ọ nọ nke nsị na-ebori egbu enweghị ike imenwu ya mana ihe a niile m nyere gị aka kịta abụcha mmụọ dị iche iche wuola ọnọdụ n'ụwa nke a na-afụ anya mana mmụọ obere kịrịkịrị mmụọ dịka m nwa na gị bụ kịrịkịrị mmụọ kedu ihe medu mụ na gị ji wee hapụzie ụwa mmụọ wee bịaba ebe a ọ maka echiche nke obi mụ na gị na anyị ga-abịakwa n'wete mgbanwe mụ nwapụtazie mbụrụ oke afọ dịka m si bụrụ ụka abaka m echi na ike enwere mgbọrọgwụ nke m amaghọ onye maara ya ga-eji jide m ọ bụrụ na ikuku ka m na-efepụ enwere onye ọzọ nwekwara ike ijide m maka na ekele ọlụ eke otu a ka o si wee dị n'ihe wee dịkwuo na mmụọ
enwere mmụọ mmadụ ga-ejidenwu ịghọta ihe m na-ekwu dịka a na-agwa gị nkịta asị gị na amoosu anaghị adakpolo udene maka gịnị ịfụ onye na-alarụ ụlọ mụ na gị na-alarụ ụlọ kịta na ndị ọzọ na-alarụ ụlọ ị na-anụ ka a na-akọwa na ya na-alarụkwara ụlọ ahụ wee chaa aba wee fụ ndị bịara ododo ya ya na-achọ ịmụ na-eti mkpu na-eme ọkụkụtụ gị nọọsụ ka ya nwụọ ya fụzie onwe ya ka ya binyere ọtụtụ oge akpọọ ya ọda mkpu ọtụtụ oge asị gị na ndị amoosu maka na ibinyekwe ịfụcha ihe ha gachalụ gị na-arụ enwe ndị na-achịchacha afụ ka ga ha mbọ nke eji wee gacha ha mbọ na ọnwụta ọbara ha mana kedu amoosu ya agakwanụ ga adakpo udene ebe udene bụ eze amoosu dị eze ebe ị ga-esi were bịa ịghọtara ihe m na-ekwu kịta mana gị makwala ama na mmadụ dị ndụ bụdo ofeke na jidekwere udene ma gbuo udene were ya sie nri bụ nke anyị emebelu ọtụtụ emebelu dịka ụmụnne dị ebe ndị ọzọ anyị nọrọ in those days enwetago asị gị na ọtọkịn ma ọ na-ewe oge ọ wọrọ mmadụ udene na wọrọ mmadụ nke ahụ abụghọzi udene nkịtị ọnwa dibịa aka ma dibịa dị ya ọgwụ dizin ya maka na dịka m si wee kogo ọtụtụ oge enwelu ndị na-agbagote n'ọrụ a ịfụ na-alụ kịta ya bụ ọrụ dibịa ochozie ịga Amerịka onye ga-esiba ịkụpụta odo na be gị weta mgbọrọgwụ na one tinye n'ime ya sụọ ya ka eji mụta ife onwe gị ka ị na-akpagara igote ihe ị chọrọ igote onye bụkwana mmadụ ga-abịa sị gị nke ọ na-eme n'ezie ọ na-eme ruo echi menụ na enwere ihe nwere ike ime asị gị na onye a nọ n'ime ụgbọala na ụgbọala tirikwenere etiri ife ya n'ebe o ji okwu na-agbadata mana ka o ji wee fikọọ uche gị maọbụ mmadụ imemesie n'ebe ọ bụ na onye a nọ n'ime ihe a mee ka ezi ebe o si wee dapụ na enweghị ihe mere ya nke iji wee ụkwụ si ebe dị ụta wee na-apụta ọ bụ maka na mmadụ ọ na-efu n'ikuku na a na-efu ịma na enwebe oge a na-agba nlụlụ asị gị na mmadụ nwekwara ike gbaa ya ụta na ogbo mmadụ mma na ọ ya na-abanyenwu na ọgbado mmadụ egbe na ọ ya ha abanyenwu mana taata ọtụtụ n'ime anyị agba ọsụsọ na fim ka anyị na-afịa na-enwekwere ọtụtụ ndị ị ga-afụ kịta ha na-esigo gị na agbakwara ha egbe mana ọba bụ ka ha ji wee wọrụ mgbọ ọ dị mma ọzọ ndị chọrọ itinye ọrụ n'okwu jụọ gị maka na achọrọ m nọ ka ha jụọ gị nke tata oge ị bịara isi na anyị na-achọ onye ga-ejidere gị atịkpa onye jide mmụọ gịnị ka eji eme atịkpa ahụ ejidere gị ya enwe ihe eji eme ekene m gị rie nne enwere ebe na-abụ m ma eji ya eme mana ọ bụrụ ihe m ga-agba nwe ebe a mana nke ọzọ bụ na onye ọbụla jidere esigo na ụbịam pụọ maka gịnị godo ọ bụ site n'ihe ahụ ijidelu bụ ihe anyị na-akpọ otukpeela na be anyị ọ ndị ọzọ kpọrọ ya ọgwụ by right ọgwụ eji ya agwọ ka a na-akpọ echịkpa mana ọ na-ekwu okwu ịghọtago ọ na-ekwu okwu akpụcha ya bụ ọgwụ mechie tinyechere mgbọrọgwụ n'ime anụ anwa a ga-ejide akpọrọ otukpeela na mpaghara a ga-eweta egwu bịa dịka ụlọ na-ekwu okwu ọ mara ebimnobi mmadụ ọ dị mma ọnụ chọzi ịmatazi nke ahụ nwezi ike ịkpọ ugbu a anyị ga-agbapụ ekwentị mana ọnụ chọọ ịmatazi eze mmụọ si ebe a pụọ na-akpọ na 08032777802 ya bụ 08032777802 bụ ọnụkwa na WhatsApp na-ewe ebe a mana anyị ga-agbapụ ekwentị ugbu a nọdebe ahapụkwana akara na kpọm na itoolu ya bụ Solid FM nọdebe ya nso maka na ihe a na-ekwu ụka karịrị anyị bịachite azụ nyu na akara ekwentị maọbụ were na akara ekwentị unu ga-eji wee kpọọ wee tinye ọnụ ugbu a 09097711009 maọbụ 09023111009 ya bụ 09097711009 maọbụ 09023111009 abụ Chizana anyị na-abịa. Hey, madam, you look excited. Rushing somewhere? So you haven't heard about the higher thermal? Also, no, just me now. You and so many other exciting rewards when you buy select models of higher thermal freezers, fridges, washing machine, generator, and standing cookers. No raffle, no draw.
Nowadays, I say a whole lot because everyone would stop surprising me. My hubby does the dishes and prepare the kids for school before I wake. Aww! Even when my daughter makes me a cup of tea with 3 Crowns milk. Mom, we've got you now and always with the low cholesterol goodness your heart needs to keep the rhythm of the family going. 3 Crowns milk. Healthy moms, happy families. Hey, Doredo, better than Chef. Now 10 gigabyte data just like my Airtel so. Guess how much? 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You shock happy? Make I add extra shock. 5,000 naira go give you 20 gigabyte data. That's so me for shock. That's right. With Airtel data, just a little more gets you so much more. Introducing Airtel More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with a 4G coverage. Airtel, the smartphone network. Do you wanna feel the groove? Do you feel the urge to move? Gotta put your on a cruise. When you listen to the news, solid, don't be no solid. Do you know that Solid 100.9 FM can help you get quality production at an affordable price for your music production, jingle production for products, business, religious programs, social events, drama sound effects? Call us now. Let's do business on 0908 797 4326 or 0908 797 4329, or you can visit us at 10B Savage Crescent, GRA Enugu. Solid 100.9 FM. We rock. Solid, I take the frequency of solid, do me on solid, yeah. Solid, do me on solid. You got to find me on the go. Baby, I got you. In 300 meters, turn right. You know you can call me on the go. Baby, I got you. In 40 meters, make a left turn. You have arrived at the Glow World Smartphone Festival. Congratulations! Welcome to Glow World, the one place everyone is going to enjoy the deals with the Glow Smartphone Festival data plans. Get up to 12 gigabytes for 6 months on all smartphone purchases. Also get amazing gifts like headsets, Bluetooth speakers, backpacks, and so much more on select smartphones. Offer valid till the 30th of April 2021. T&Cs apply. Glow Unlimited. Classic in my Ọdịma ọ bụ kpakpando ka ị na-ege, anyị na-ekwu maka mmụọ na mmụọ mmiri ka esi ejide ha, ọlụ ha na ihe ndị iche iche miri emi gbasara mmụọ mmiri. Ọ bụ ọzọ Chimereze oke dibịa si Ụgbọọka na Nkanu East wee bịa wee na-akọgasịrị anyị ụmụ ihe miri emi na ya. Agwa m unu na-abịa chita azụ na-ajụbazie ajụjụ unu kwesịrị ịjụ, mana unu nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a wee jee kirie wee fụ ka odogwu si dọọ isi. Ewe ka si nọgharịa, unu nwere ike kpọzie wee jụọ ajụjụ unu na 08032777802 08037777802. Ọ dị mma, dịka o si dị, mmụọ mmiri nakwa ihe so ya ka anyị nabazi okwu unu. Afa gị na-ebe ishi akpọ? Biko ndị ka imere gwa ya afa gị na-ebe ishi akpọ. Mmadụ tinye ọnụ n'okwu, kedu ajụjụ ị nwere ike ịjụ? Nke mgbe a na-ekele ọ na-akọwara anyị ọfụma ogosi ebe anya. Ọzọ a na-ekene gị. O kenekwe m gị nwanne mmadụ. Nke mbụ mmiri niile ma obere mmiri, o nwetara obere mmiri, mmiri dị n'ụwa ka mmụọ mmiri nọ. Nke mbụ. Nke abụọ, onye jere na mmiri agwọ na-ekwu okwu
ihe dịka wute ọjị mụọ ya ndị mmụọ mmiri ahụ nwere ike ikugbu ya ha na-anụghị anya na-ebupụta ọ na-enye ngide na-agwụ ogbe ma agaghị anụghị ihe ọ dị mma ọ ga-asa gị ya ka m nwere onye ọzọ ka o wee chịkọnata ọsịsa ọnụ afọ gị na-eme isi akpọ ekene ngwa ya afọ gị na-eme isi akpọ onye adịbeghị nkwadobe afọ gị na-eme isi akpọ ọya kọtawana ọ dị ma 09097711009 ma ọ bụ 09023111009 mana ọzọ nụrụ ihe nwanne anyị nwoke jụrụ anụrụ m ihe ọ jụrụ okwu ya ekwenule eye bụ ọsọ oge mmadụ wuolu ọjị gaa n'akụkụ mmiri ọ bụrụ ya bụ na mmụọ mmiri na-anụ olu ya ihe niile nwere usoro inwe ike ịnọ n'ime ụlọ be gị wapụrụ ha ọjị ahụ ha ma bịa woli ya mana enwere ihe a na-ewepụ naanị eri anụ ọ ya bụrụ maka na ya ha akụwachalụ mmadụ ka ọ ga-eji wee nụba onu mmụọ n'ikuku taa maka ụmụaka na-ege ntị ya ndị na-etolubeghị ihe eji mmadụ eme enwe ike asị ka ha ga nwanee ya ọmafụ na ọ dịkwanụ ịma na ike mmụọ dị ka ọkụ eletrik na ọ bụ ihe na-enye eletrik ihe ka o wee nwee ike na-enwu enwe ka ihe eji wee biefe ya aka osee gị oge ụfọdụ o nwekwa ike dọgbuo mmadụ ya bụ na ihe ọbụla nwere usoro o nwere usoro ọ dị mma ọnụ fụzie ọzọ ọ na-akọwa nke a maka na nke bụ eziokwu bụ na ọ bụ ihe niile ka anyị ga-ekwucha ebe a afọ gị na-ebe isi akpọ gwa ya afọ gị na-ebe isi akpọ ọ dị mma afọ gị na-ebe isi akpọ kwụsị okwu ike ọ dị mma 090 ya 09097711009 ma ọ bụ 09023111009 maka ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ gị anyị na-ekwu maka mmụọ mmiri kedu ihe ma gbasara ya afọ gị na-ebe isi akpọ ekele gị gwa ya afọ gị na-ebe isi akpọ Chinechere m kedu ihe ị chọrọ itinye na ya mmụọ na-enye ego ọ dị mma a ga-asa gị ya o daalụ ọ dị mma 09097711009 ma ọ bụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ anyị na-ekwu maka mmụọ mmiri ụfọdụ anụgo akụkọ dị iche iche gbasara ya ụfọdụ nọgide asị na na-ewe ese mmụọ mmiri tinye ya ọma mma mana mgbada ya bụrụ ọ dịka azụ ihe a niile bụ ajụjụ ị kwesịrị ịjụ maka na ọzọ Chimereze oke dibịa si ụgbọ ọka na ebe a na ịkọwa ya afọ gị na-ebe isi akpọ afọ gị na-ebe isi akpọ ọ dị mma afọ gị na-ebe isi akpọ ekele gị nwaanyị ọma nwaada Okechukwu mgbatị jụọ ajụjụ gị o ngwa jụọ ọnụ ndị nyere anyị nsogbu nwere ike imechi ihu ụzọ gị dịka ihe otu anyị ga-eji n'ubi ma n'ubi ọha na-eme ka na-ataghara akụkụ na-aga nke ahụ bụ nke mbụ den nke abụọ m chọrọ ịjụ si na nwa agbọghọbịa ejiri efebatletati na ndị mmiri na-eji nsogbu o nwere ihe nwere ike imenwu akwụkwọ na-ebi nsogbu ahụ ya nwaba ajụjụ njem ọ dị mma ọzọ efere na ụlọ n'ihe anya eke ebe a sị na mmụọ mmiri dị ike na-eme ihe dị otu a mana a na-ejide ya adawa wee na-ajụ mmụọ mmiri nwere ike inye mmadụ nsogbu gbochiere ya ụzọ ịga n'iru ma ọ bụ ewe ihe ọ bụrụ na ọ bụ eziokwu ewe ihe a ga-eme ihe ọ na-ajụ ekene m gị ezi nwaada jụrụ ajụjụ ọtụtụ ma tinye ọnụ na nke na ịchịkọta ya bụ okwu mụ ga-asị gị na m ga-eji ekwentị gị wee malụ gị atụ kịta ihe iji wee nweta ekwentị bụ ka ị wee nwee smooth communication na ọ bụrụ nnukwu okwu ọkwa ya dịka na ebe okwu gị enweghị ike ịganwe ozugbo mana onu gị aga ya gị na onye ahụ akpa nkata ị mara ihe ị na-eme ụta ka o si wee du n'ihe dị na mmụọ na a na-asị na mmadụ si na mmiri ọ na ndị mmiri na-enye nsogbu bụ ndị ahụ gị na ha gara ịzụ ahịa ụwa
bụ ebe ike gị si were bịa. Ọ bụrụ na ọ nwere atịtị na ọ na-enwere mmechi ụzọ n'etiti gị na ha, ike ahụ ekwesịrị isi na arụ ha were bịa ka ụwa gị were dị mma anya ha na-abịa. Ọ ya bụ na ọ na-egbu oge. Ọ ya bụ na ihe kwesịrị ime na-agafezi agafe, maka ide enweta ume, ide enweta ike inwe ike iji were mee ya. Mana idozie ya ọfụma dịka onye ji fon ekwentị, batrị ya dị mma, ihe niile na-arụ ọrụ dịka o si wee kwesị. Onye na-achọ ka ya kpọọ gị ga-akpọ gị, nwetakwa gị ozugbo gị na ya ka ihe gị na ya na-akarị. Ọ bụla ofu. Ọ ya bụ ihe bụ na mmadụ na-emezi ndị mmiri. Ọ imezi ọnọdụ gị ama ọ dụrụbazie ọrụ na-adị mma. Ọ bụrụ ha ji ihe ha bụ ihe gị na-asụ wee bịa ụwa maka ọdịmma gị. Ya bụ na ha ekwesịghị imechiri ndị mmadụ ụzọ. Ọ bụrụ imechi ọha anyị nwa na-aghọta ya dịka na ọha nwa na-emechi ụzọ. Ihe a na-eme bụ na ike kwesịrị isi na arụ ha bata gị n'arụ. Ịma na eje na dibịa, ụfọdụ dibịa unu ma ọ bụ ndị amụma, ihe nwaanyị ma mma sị na ọya na ndị mmụọ mmiri na ọya na-enye ya nsogbu. Ọ ya bụ ihe ọ dị m ka ihe o ji ajụ ajụ. Ya ka anyị na-ekwu, ọtụtụ ọ na-aghọta ihe bụ inye nsogbu na ihe bụ imezi ọnọdụ. Isi na ihe na-enye onye a nsogbu, ọ na-afụ ya dịka onye ilo. Ịghọta ihe anyị na-ekwu, mana ihe a bụ ihe dị gị n'arụ. Ọ dị ka na mmadụ riri nri ahụ anataghị ya arụ, ọ na-enye ya nsogbu n'arụ. Ị ga-asị na ajọ nri ka o riri. Ọ bụrụ ajọ nri ka o riri, otu a ka o si were dị. Ndị mmiri gị na ndị ike gị niile kwesịrị ịrụrụ gị ọrụ, isi na ofu mpaghara wee banye na mpaghara ọzọ nọ ka ha kwesịrị ịnọ. Ihe anwa na-ayasa gị bụ na ịchọọ ka ibinyezie rie elu, ya ha enwenwe ume na ikike wee rie. Mana ewe ka unu si edoziri idozi ọnọdụ ahụ, edozi ọnọdụ ahụ onye ọ dịla onye anwa mma. Ọ dị ma anyị na-abịa. Let's party! Sport Enugu Mall presents the 4th anniversary celebration. Come, let's celebrate together. Date 6 to 8 of August 21. There will be lots of prizes to be won and comedy, dancing competition, spelling bee, rap battle, fashion parade, music, and so much more. Featuring DJ Coolboy, MC Odogu One of Solid 100.9 FM, and special appearances by Fresh Talk, MC Saint C, and Beta Pekin. You also have the opportunity of sending a shout out live on radio. Sport Enugu Mall is for come, let's celebrate, come one, come all. Powered by Spa, Chivita, Solid FM, Terra Fashion House, Nestle, Indomie, Nigerian Breweries, Diamond Cinemas, and Urban Radio. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Mama, hey, mama. Tasty, no Mama, scoop of tasty nourishment. Ọ dị mma, ọ ka bụkwa Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM, ebe anyị nọ wee na-eti anyị na ọzọ Chimereze dibịa si Ụgbọka na Nkanu East wee bịa na-akọwala ihe gbasara mmụọ mmiri na ihe ndị ọzọ dị iche iche ka anyị na ya na-akpara ụbụbọ. Ị nwere ike ịkpọ wee jụọ ajụjụ nke gị na 09097711009 09097711009 ma ọ bụ 09023111009. Mmụọ mmiri ụdị ike dị na ya kwa dị na ya bụ ihe ọzọ Chimereze na-akọwala anyị ebe a. Afa gị na-ebe iche akpọ? Gwa ya afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma, ewutena gị biko nọgharịa ka anyị wee ike ịnụ ọnụ gị. Afa gị na-ebe iche akpọ? Ekelekwa gị nwanne. Ngwa jụọ, enwere ajụjụ? Yes, ajụjụ m nwere otu esi nweta ọzọ Chimereze ọ bụ iru abalị bifo m ije Ụgbọka. Ọ dị mma, ọ ga-asa gị ya. Daalụ. Ọzọ ka anyị gbapụ ya ọsọ ozigbo ịnụrụ ihe ọ jụrụ gị. Ọ sị ka esi eweta gị na-anọ ya. Ọ ilu ọ na-agba anwa iwee bịabazie Ụgbọka. Ụgbọka bifo ị na-elu afọ Ụgbọka, ada na-ekwụsị n'afọ na ọ na-ekwụsị na signboard. Iwelu bike si na ị na-aga nke ọzọ Chimereze, a na-ebute gị ozugbo be m dị nso n'afọ Ụgbọka. Ụgbọka. Ọ dị mma. Afọ gị na-ebe iche akpọ?
ekele gị chizi anyị na studio. Ekelekwa m gị nwanne m. Gaa n'iru Fayoshi. Chọrọ ịjụ eze bidoro na studio ya. Mmiri a na-aga agụ mmadụ nwere ike ịga nyere ka onye mere ara ọbụla emere akọrọ ara akụ ama na arụ dịbịa ma n'ogide gbawa ara onye ahụ na-azụrụ nwere ike ịga na mmiri ahụ wute dị mmiri nkwa ike dị na mmiri ahụ nwere ike ịgwọ mmadụ ọrịa ị na-atụ ya na-edere agbụ ahụ achọtara ịjụ ịga na mmiri kwete dị mmiri nkwa site na ọ bụrụ omerike dị otu a na ị ga-eji ede otu a ga-agụ bịa kene ya biko ediri ya ha ọ na-eme ike na mmiri nwere ike ịgwọ mmadụ ọrịa kasị ka njọ. Daalụ ọ ga-asa gị ugbu a ihe ọ na-atị ịma na ijegodu n'ụlọ ekpere ụfọdụ efu ka ndị mmadụ na-agbara mmiri anụzikwa na a na-ego ụfọdụ mmiri ego ajụjụ ọ jụrụ ugbu a kedu ihe ị ga-ekwu gbasara ọ dị ka nwanne anyị nwoke bụ ụzọ wee jụgbuo na mmụọ mmiri ọ na-enye m mmadụ ego ọ ihe o yiri ihe anyị na-achọ ịghọta bụ kedu ụdị ike ndị mmiri nwere ike imenwu ndị mmiri ka m ga-akọrọ gị taata na ndị mmiri so aja ana wee gbanye mgbọrọgwụ n'ime ihe niile dị n'ụwa. Ịma na ndị mmiri na-ekuru mmiri ahụ ka m na-akọwa gị kịta ndị mmiri nọ n'ime ihe niile ọbụla mmiri na ha na-adị ndụ ma mmadụ ma anụ ma mgbọrọgwụ na mkpa akwụkwọ mana dịka m ji wee kọwalụ gị ndị mmiri na-enye mmadụ echiche dị iche iche mepee gị anya ụfọdụ sụgharị asị inspiration iweli ya gụọ egwu iweli ya mepụta ọtụtụ ihe dị iche iche ga-enye gị baa ụba ọ ya bụ essence a ga-enye ego n'ike nke a na-ekwu dịka maka onye ihe na-enye nsogbu na ọbaala na-ayị ya na ọbụ ihe dị otu a ịga ebe anwa nkwe nkwa ọ bụghị oge ide ọjị wee gakwuru na mmiri na-asọ asọ bụ ya bụ na gị na mmụọ nọ na mmiri anwa na-enwe kọmunikeshọn na-enwere ka esi akpọpụta ha na-enwere ka esi akụrụ ha aka n'ụzọ ọ bụghị ihe mmadụ ga-emere onwe ya mana m na-eme ka ị marụ na mmiri niile ọbụla a na-aga agụ ma nke ada aga agụ ịma ụzọ eji agakwu mmụọ n'ebe anwa na mmụọ zuru mme ihe niile ị ghọtara ihe anyị na-ekwu ọ bụ ọsọsọ na ọ ga-agwa onye anwa ala kama na ọ ga-emekwe ka ọ mara ihe bụ akara ya n'ụwa nyekwa ya ikike ọ ga-eji wee gbanwee ọnọdụ ya. Enwe ndị bụ ka na ha gara ịsa arụ ha ruo ebe ahụ mkpụrụ anya ha fụ onye nọ na mmiri ha wee maa na ọ bụ ozi mmadụ bụ nke a ha yọba ya na ha atagogogo n'onwe ya n'afụfụ ka ị ga-esi wee mee onye ha koodu na ihe ha ga na-eme ụwa bịala ha na mma. Ọ dị mma ihe a na-echeta m akụkọ akọrọ na akwụkwọ ndị omenala bịara abịa na-ewe onye nọ n'akụkụ mmiri onye nkụzi wee pụta wee asị ya dakpuo na mmiri na ọ dakpuo na mmiri na ihe niile ga-adị ya. Onugbu ndị dibịa n'ime ụdị ahụ ọ bụ ya bụ na a na-aga asa mmadụ ọchụ na mmiri maka ndị na-achọ ịga ebe ụdị anwa. So ihe m ji wee na-ekwu dịka ya bụ ihe si were dị bụ ịma na ọtụtụ ihe anwa dịka akwụkwọ nsọ ji wee kwuo dịka akwụkwọ ndị nke abịapụtara anya enwere ihe na-abọ rijuru ezigbo afọ na ọ bụ ịtọ rijuru ezigbo afọ dị n'ime akwụkwọ anwa anyị na-adị na-agafe na ndị na-agụ ha na-agafe na-adị enwe ezi nghọta manụrụ nọ mmiri anwa ka emechelu onye anwa bụ onye ndu ha tutu mmụọ chi ya wee baa ya arụ o wee rụọ ọrụ o ji maka abịa ụwa makwa n'okwu oge mkpa ego kpali ya n'okwu ofu onye anwa zikwere onye ụfụ ndị na-esi ya ndị ụmụazụ ya gabanụ na unu ga-afụ azụ kpụ ego n'ọnụ na ọ ga-enye ya unu ọkwa mme mmiri ya niile bụ ego nwaanyị mmiri na-ewepụta so nwaanyị nwere ike inye gị ego ndị mmiri na-enye ego na-enye akụnụba nke ọzọ wee bụkwalụ nke a iji wee maa atụ kịta onye nọ na nyanya alọ n'one arọ enweghị onye na-ebunye ya n'ime ebe anwa enwere mmụọ na-abịa ebe a dịka eji dee ya arọ ọbụla ọbịa onye bụ ụzọ wee dakpunye onye nke ahụ enwere onwe ya. Enwere ihe ị ga-eme na mmiri mmụọ na-achị mmiri ebinye ọ bụ mmiri ahụ efu na-asọ bụcha ihe a na-ekwu mmụọ anwa na-eyi awolo anwa nọ na mmiri anwa bụ ihe na-apụta emelụ mmadụ ihe enye mmadụ nwa. Afọ gị na-ebe iche akpọ daalụ ekele gị ngwa jụọ ajụjụ gị.
biko na ihe m na-ajụ bụ mmụọ mmiri anụnwa ọ bụ mmụọ ọma ka ọ bụ mmụọ ọjọọ? Daalụ. Cheta na ajụjụ niile na ihe niile a na-ekwu ebe a bụ echiche ndị kwuru, ọ bụrụ echiche nke anyị na Solid FM. Ihe anyị na-achọ bụ ka nghọta wee zuo oke. Ọ ga-asa gị ya n'oge na-adịghị anya. Afa gị na-ebe iche akpọ. Ekele gị ndị ka email. Ngwa gwana ya afa gị na-ebe iche akpọ. Kwụsịkwa okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Amarachi, ngwa gaa n'iru. Ọ dị mma, ọnụgo ya mana ọ dị m ka ọsa gị nke ahụ. Afọ gị na-ebe iche akpọ. Afa m bụ Ugo, tinye ọnụ n'okwu. Ngwa jụọ ajụjụ gị hụ. Ana m akwụkwọ ụlọ ekwu onye ahụ na-ekwugo ihe mere kama achọrọ m ka onye m nọ mbịa nchọrọ ịbịa ka mụ na-akpa. Ọ dị mma, nsogbu ọ dị mma. Afọ gị na-ebe iche akpọ. Ekelekwa ndị afọ gị na-ebe iche akpọ. Afa mbụ Nnamdị, ndị ajụjụ ihe ị chọrọ ịjụ. Daalụ. Mara ịma na okwu niile nwere usoro. Isiokwu anyị taata bụ mmụọ mmiri ka anyị na-ekwu maka ya. Wee jụrụ ese ka a ga-esi wee weta ọzọ bụ osi Ụgbọka na Nkanụ East. Iruo na afọ Ụgbọka o bidebere ebe a. Ịjụọ ọzọ Chimereze agwa gị obi ya kpọmkwem. Afọ gị na-ebe iche akpọ. Ebe ahụ ị nọ na-eme mkpọtụ o. Mmiri na ngwanụ ka anyị mara na anyị ga-anụ ihe ị na-ekwu. Jụọ ọnụ ajụjụ gị. Ịgwa gị eziokwu anyị da-anụcha ihe na-ekwu. Ịgwa gị eziokwu anyị da-anụcha ihe na-ekwu. Ịgwa nke bụ eziokwu. Afọ gị na-ebe iche akpọ. Ekele gị ndị ka email. Gwa ya afọ gị na-ebe iche akpọ. Okwu a na-asa ya nke mbụ na Ogbeke Agbanụ. Anyị dị onye iji. Gwa m onye go na ya na-arụ ọrụ. Ọzọ. Ekele m gị nwanne ya. Enwere m chọrọ ịtụ mere ya. Ngwa gaa n'iru. Dị mmiri dịka nwaanyị atịgo na ọ nụrụ dị mmiri. Ọ bịa ọ na-enye nsogbu n'ezinụlọ ma ọ bụ nwaanyị ụfọdụ na ọ mụta nwa si na ọ nụrụ dị mmiri. Ebe elu manụ ọma amụta nwa. Ọ bụ ihe na-eme eme ọ bụ eziokwu ka ọ bụ na ọ bụrụ eziokwu. Daalụ. N'agbanyeghị na eti ebugo ya ọnụ mana na nkenke na-eji chọkọta ma ndị ajụjụ ndị ọzọ. Na nkenke nwanne m nwoke chụpụrụ ajụjụ ọ eziokwu dị ndụ ka ọ bụ, mana egbere ụzọ ọzọ m ga-eji welu satụ ya anyị dịka nwaada gwukwere okwu maka mmadụ ịdị ime. Onye na-ajụ sị biko na ya na-ajụgodo ese na nne na nna mụrụ ya ọ ezi mmadụ ka ajọ mmadụ ka ha bụ. Ị marụ na onye anwa na ihe ọgwụ ha ezi nghọta bụ na ọ bụrụ na ndị mụrụ gị bụ ajọ mmadụ ekwesịghị ibu gị, ekwesịghị inye gị ohere ka ị bịa mee ndụ gị. Ọ bụla ofu mmụọ mmiri abụghị ajọ ihe, kama na ha nwere iwu ahụ bụ iwu anyị nwebụ ndị mụrụ nwa na-enye nwa anyị. Ụbọchị ọbụla ibinyere ụla ga-asa efere, ọ bụkwa na ịsa efere ama enye gị nne. Ọ sozie gị hapụ ya ịmasa efere a oluo owe mgbede wee bịa, ọ gị na agụụ ga na-anyụ gị ịkpa. So e nwere ihe a na-eme
onye ji ihe ga-ahapụrụ gị ya mere ihe ahụ ọ gwara gị na-ewepụ na anụ were anụ so ndị enwegbu ndị ahụ eji amụ ha nwa nwere ihe a na-atụ anya ha kwesịrị ime ka ha na ike ha na ya yiwere obi ụwa ịmara dịka anyị si kwuo ọzọ ọ bụrụ ekwu niile ka a na-ekwucha n'ikuku ewe okwu enwere ike ikwucha n'ikuku ọ bụrụ ihe gbasara ụdị a niile abịa eruo n'afọ ụgbọ ka jụọ ese ọzọ Chimereze wee ike wee gwa gị ebe ọnọzi a na wee kọtọrọ gị mana akara ekwentị ị ga-eji wee kpọọ bụ 08032777802 08032777802 afọ gị na-ebe iche akpọ. Hello, good evening, sir. Ekele gị o. Ekele m gị onye isi. Ndewo, ekele m onye isi gị na-anọ na studio taa. Ọzọ na-ekele gị na mma. Ekele dịrị unu. Biko, oke ka mmadụ ga-esi wee mara ma o si na mmiri wee bịa ụwa ka ọ n'osi na mmiri wee bịa ụwa. Ọ ya ajụjụ m chọrọ ịjụ. Ọ dị mma, daalụ. Ụmụ okwu a niile bụ okwu anyị sizi na ilu na-afụ ụgbọ ọka maka na enwe nke a na-ama asawa ebe a. Ilu na-afụ ụgbọ ọka eju ese ebe dibịa ọzọ Chimereze na okwu dịrị nwaanyị nwa eze a na-agwara gị ụmụ a na-akọwara gị ya mana ọzọ ihe m bịa ghọtagasị na ihe a anyị kọwachara ugbu a bụ na-abịa nile anya na akwụkwọ ndị bịara omenala abịara abịa na ọ dị ka ihe gbasara mmiri na ike niile akpara bidoro na mmiri ha jikwa mmiri wee kpaa ike ahụ na o yitukwara ka ndị gboo ndị Igbo ndị ọdịnala si mee nke ha ya bụ na nchịkọta okwu gị ugbu a achọrọ m ka ịlụtụgasịa ya aka wee ndị ka na-agbara ọdịnala ọsọ ntụziaka wee gwakwa ndị bịazi fụzie na ihe a na-alụ ọrụ maka na-egbe ndị adịgboroja ịpụta afụ ka ekporo ndị ma nọ na mmiri na-eme amasị dị iche iche ndị a niile ọ bụ nke ezigbo ya. Ekene m gị dịka m si wee sị gị na ihe niile nwere usoro eji agakwu ya ịmara usoro ahụ ịmaala ụzọ onye ọbụla so gị iso ụzọ maka na ihe iyi elebe ya bụ eziokwu wee bụrụ ofu ọ bụla mmadụ niile galụ mmiri ọ sokwa gị gburu ehi wee ga mmiri ọ sokwa gị nọrọ ebe asaba arụ ọ bụghị ya bụ na ịmaalụ mmụọ mmiri nọ na gị na mmụọ mmiri na-alụ ọrụ mba den na okwu nke ikwulu maka ọtụtụ ndị ọzọ bụ omenala ọzọ dị iche iche ma nke nwe onye ọcha ma ebe niile eziokwu dị n'ime ya bụ na ihe ama anọkọtakwana ihe na onwumie ihe na ọ bụrụ na enweghị ụzọ ya na ya si were ihe m ji wee kọwaa ihe anụnwa bụ ka m were ya kịta na ihe a bụ ihe anyị maalụ mana ị chọrọ ime ka ndị ọzọ iwepụ ndị mmadụ uche na nke ahụ amaalụ zigobeghị ihe ọzọ yiri ya ọ ihe ndị ọcha bịa mee anyị wee sizi anyị na nke ahụ anyị maala abụghị ya anyị na-esikwe nke bụ ụzọ egbe ihe m ga-alụtụrụ gị aka ọkwa ịmaalụ na akwụkwọ nwa onye ọcha nwa bịara abịa na enwere ebe eze ha ga-akpọnye onye amụma ngolo anwụ rio ringe bụ Samuel ewee kpọnye mmụọ ya elu o wee pụtakwuo okwu mana agwa gị tata na a na-aga afụ onye nwụrụ akpọnye ya okwu okwu onye ọbụla asị na ebe n'ọkwa na ajọ ihe mana e mere ya n'akwụkwọ nsọ ọ bụla ofu ihe niile gbasara mmụọ mmiri anyị na-ekwu dịka m si wee gwa gị na mmiri nwere ọnọdụ na aja ala nwere ọnọdụ na ikuku nwere ọnọdụ na anyanwụ na agbara nwere ọnọdụ ike anụnwa m kpọrọ gị bụ ike inweghị ike imerinwu n'ụwa inweghị ike imeri nwa ya nọ o wee bụrụ ya na onye mmalụ ka eji ya arụ ọrụ ebido lụba ọrụ a na-ekwu okwu ha na-anụ olu ha na-agakwa n'ozi ya wee bụrụ ya nwa amadu oge o ji were iziko gị nekwe n'anya na ya na ndị mmiri dị na mma o wụrụ ụkwụ wee zọọ n'elu mmiri wee gaa ije bụ nke ndị ọcha o ji mmiri ihe gbasara mmiri ọtụtụ ebe ọ na-ekwu ozi ọma bụ n'akụkụ mmiri ka ọ na-adị na-anọkarị kpomkwem na-ezi ozi ọma na-eme ọtụtụ ihe dị ebube echiche ya niile na ihe niile na-eme ka ọ mara ihe a o si ebe a abịa o si na mmiri were na-abịa mana luo echi iwu bụ na ikwetekwe a ka ga-agasa gị mmehie na abịa ka a na-asa gị ya bụ mmehie ọ na mmiri ọ na-anụgo n'ihe mana ịma na ihe ụfọdụ na-eji fọcha ụmụ ihe a niile ha sị ka emee maka na ndị adịgboroja akarịrị ndị awụọ karịrị ọ dị mma ọ bụ ihe niile ka anyị ga-ekwucha ebe a mana nchọzi iwe ọzọ na osi ebe a pụọ na akpọ ya na 08032777802
08032777802 akara ọnụ ga-eji wee kpọọ ya ka o wee ike na akpabazi nkata anyị na-enweghị ike ikwuche ebe maka na ọ bụghị nkata niile ka anyị ga-akpacha ebe ọzọ. Anyị ekelela gị, ọ ga-adịrịrị gị na mma. dịkwalụ ndị Igbo niile gela anyị ntị n'olu. Ndị a niile na-eme adịgboroja unu ga-alụsị ọrụ ike ka a ghara imebizi afọ ma mebie omenala Igbo. Ya bụ ọfọ anyị ka na-agụ kịta na ezumezu anyị niile na ọ bụrụ na anakwụlụchim obido tigbube ndị adịgboroja ndị ahụ niile na-aga awọrị ndị mmadụ ha ncha niile ebido maba n'ọnya ka ha wee maa na omenala na-egbu mmadụ n'ọkwa na ụla ana Igbo larụrụ n'ọtụtụ oge ka o ji hapụba ọtụtụ ihe na-eme ekwesịghị ozi na-eme mana n'ike nke Chukwu na aja ana obere oge ọ ga-ebinye dịka o si kwesị wee rọba aja ihe n'onwe ya. Ọkwa onye rute afọ ụgbọ ka a ga-afụ ụbọchị ọbụla. A na-afụ m site na mbọsị nke Wenezdee wee luo na mbọsị nke ụka. Ejizi m Mọnde na Tuzdee mkpụrụ abanye na aba wee na-ezu ike na-agakwa na-eweta mgbọrọgwụ ụfọdụ eji alụ ọrụ. Daalụ 08032777802 ọ bụsị ebe akpọ ugbu a na-akpọ ya ọnụkwa na WhatsApp. Abụ m Chiziani, otu aka anyị si wee fe ya n'ụbọchị nke taa, mana ama m na n'ike Chukwu anyị n'ọzọ ga na-akpakwa ụmụ ihe mbigasịrị emi na ọdịnala, mana ihe niile akpara ebe a na-akatị na-akpara ebe a bụ echiche ndị gbara ya na ka anyị si tụnye uche na ya. Ọ bụ echiche ka anyị na Solid FM. Ya bụ biko ekwena ka a napụ gị maka ndị nnapụ, emekwana ihe na-ekwesịghị ime, ma kwesịrị na ọdịnala Igbo ike maka na ọdịnala Igbo mara mma nke ukwuu. Abụ m Chiziani, ọ ga-adịrịrị anyị niile na mma. Ka ọ dị na ibugharị ọnọdụ ugbu a Oziọma Ejiofor ewee soro ewee duruzie unu wee na-aga wee ruo elekere 6 bụ oge anyị ndị bekee ga-abụchizi wee were bekee yere wee na-agbasaziri unu ozi otu a ka anyị si eme ya. Ka ọ dị